Taa bụ orie, orie ndị mmiri, orie ndị ichie. Ihe a wụ akwụkwọ nsọ onye Igbo dere ndị Afrịka. Biko gee ntị. Ekelọma chapter 17 verse 14. Ọ sị, naanị ofufe nsọ nke ndị Afrịka ji aka ya tọọ ntọala ya ga-azọpụta agbụrụ niile nke Afrịka. Naanị akwụkwọ nsọ nke ndị Afrịka ji aka ha deere ụmụ ha ga-eweta udo n'ime ala Afrịka. Onye ike gwụrụ n'ihe ya, ụkpa tọrọ ya. Biko Igbo mụrụ nze mụọ ọzọ, isiokwu m n'ụbọchị nke taa bụ ụkpa. Okwu a dị omimi, ọ dị ọkpụrụkpụ, a ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. Mana tupu anyị atọ ya bụ okwu, ka anyị gọọ ọjị. Chi abọọla. Taa ezigbo ụbọchị, okpokoro ụbọchị n'ala Igbo. Eji m ọjị aka. Asị m ọbasi dị elu, Chukwu okike abịama, anyị ji ọjị aka. Ndị nna anyị gwara na ọjị ka eji akpọtu gị. Anyị sị Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, chi nke ndị nna anyị. Anyị ekele gị n'ụbọchị nke taa bụ orie. Anyị sị ka orie nke taa rutere anyị ife ọma. Anyị sị eropụrụ anyị otu ekworo anyị okwu ụbịam. Anyị sị ndụ ndụ nka nka, ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụna. Anyị sị ebe ya bere ugo ya bere, nke si bebiri, anyị sị ka nku kwaa ya. Anyị sị ka ọ kwụrụ mịara anyị mịara nwa idi anyị. Anyị sị nrọ ọma anyị ya pụta ihe, nke ọjọọ ya soro nra nrọ anyị laa. Anyị sị ka ihe ọma anyị ka nka anyị. Ndị ichie, ndị ichine, nna m ụlọ ka meje baba tara m ọjị. Doja gbọ baba ata ọjị. Deze mkpe baba ata ọjị. Dogbu nna baba ata ọjị. Danwụ na-arụ nze wede riri ji wede ọcha ogbu wede ọcha ụlọ wede nkem de nkem odowe doje ọgụ wede otikiri wede uwe zoke wu n'ụbịa obe pepukpe so onye amụrụ ya mụta ibe ife ekwekwetala omenala bụ nke ọbụla nne ewu gafere onye afọ nwa ya afọ. Anyị si baba tara anyị ọjị. Ala m ije mụrụ baba tara m ọjị. Eba m ije baba ata ọjị. Ọkwa chukwu baba ata ọjị. Ike ọha nna wo n'ụbịa kamanụ mụchukwu n'ụbịa ekwensu ito n'ụbịa ụbakịrịbi ito n'ụbịa ihu anyanwụ ito n'ụbịa mkpahịa ukwu n'ụbịa tara m ọjị. Nwaanyị afọ n'ụbịa onye akpọrọ ya akpa ibi na-akpali oke mmiri na-edela ala ụnụbịa na mmiri na-ehuru ehu na-eri ibe achị osi taa dị mma ya dịrị mma gawa. Ife anyị na-achọ bụ mkpọ ndị Igbo ga-esi mata kpete chọpụta ma kwenye na onye ọbụla ike gwuru ihe ya na ụkpa tọrọ ya. Achị unu biko na ọ bụ ọjị anyị jiri aka achị ụbọchị ya ama mma n'ụzọ nke ndụ anyị gị bụ ihe na ihe ọbụla anyị tinyere aka dịka ndị Igbo na ọ ga-ama mma na ụwa ga-esi n'aka anyị nwa bụ ndị Igbo hụ ihe na ndị ichie ọdịnala ise anaghị akpagide ọjị ụka. Biko Igbo mụrụ nze mụọ ọzọ, onye ọbụla bụ onye Igbo jụrụ ihe ya na ụkpa tọrọ ya. Okwu a dị omimi. Biko ntị onye Igbo n'obi onye Igbo. Ndị chụ n'ụgbọala sọ m adịla mma. Ndị mmiri ndụ ọchị, ndị iche, ndị iche, ndị otu obi, ndị kwara ikiri mmụọ na mmadụ anaghị adọ n'ala. Unu mee ka ọ maa mma na ọ dị mkpa na anyị ga-enwere onwe anyị n'elu ala nna anyị. A sị m na okwu a dị ọkpụrụkpụ, a ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. Biko jiri ntị onye Igbo na obi onye Igbo. Ọ na-ewu, ọ na-agba m anya mmiri dịka onye Igbo na onye Igbo ga-ewere ịhụnanya were ọnụ ọchị were ọmụ nkwa gbara ọkụ ntụ ya tee n'ihu ya mbọchị Ista na-agụ agbara onye Gris a na-akpọ Extat. Mana ọ bụrụ na mụ abụ onye Igbo were nzụ tee n'anya pụtara ama a na-asọ m asọla atụ m ụjọ. Onye Igbo, achọrọ m ka ị mara na ụkpala atụ ewu, ụkpala atụ atụrụ, ụkpala atụ evule, ụkpala atụ mmadụ, na ọ kakwana mma na mmadụ dara ogbenye karịa na ụkpa tụrụ ya. Ụzọ a si abịa. Abụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nweze, ekelere m iwobi Igbo, ekelere m ndị chiri echichi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ. Mgbe ọ bụla onye Igbo nji ịhụnanya were ọṅụ pụọ nga na-eme omenala n'ihu onye ọbụla m chọrọ ịhụ ihe gbasara omenala Igbo, mgbe ọ bụla onye Igbo ji ịhụnanya na ipo nga na-atụghị egwu ọbụla kwete ee na nke ahụ Chineke kere n'ala nna ya na ọ dịkwa mma, mgbe ọ bụla onye Igbo wepụrụ ihere ma ọ na-eme ihe ahụ dị n'ala nna ya nke ahụ mara ya n'aka Chineke kere nye ya n'aka ebe o nyere ya mgbe ebe obibi ya lere ụwa mmadụ bi, ọ ga-enwere onwe ya. Ọ dịghị otu onye Igbo ga-esi pụta n'ụkpọ ọnụ ma ọ bụghị ma onye Igbo ji nganga were ịhụnanya mee nke ahụ mara ya n'aka Chineke nyere ya n'aka. Eziokwu m niile, Igbo mụrụ nze m ọzọ, ma ọ bụghị ma onye Igbo mere omenala Igbo, sọ nsọ ala Igbo, debe iwu ala Igbo, ọ gaghị adịrị onye Igbo la mma. Biko tụsa ozi a ma ọ dịghị mma. A sị m na onye ọbụla bụ onye Igbo ike omenala Igbo gwụrụ na ụkpa atụla ya. Ojiọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ.